Igbo ndị ọma na-ege ntị ekene m unu. Ha m na-enwe obi aṅụrị. Anyị nwa na-enwekwa obi aṅụrị ebe anyị nọ n'ọgwụ ya. Kpọmkwem. Anyị eburula bata n'oge aṅụrị nke na-eme n'isi mbido TV. Ụbọchị gị ama m na ọ na-aga nke ọma. Nke anyị nọkwa na-aga nke ọma. Emume nke taa isiokwu anyị nwere dị nnọọ. Ịma na anyị na-ebupụtere unu ebe ọ na-eku eku. Isiokwu anyị taa wụ ọla aka nkwekọrịta. Ụmụ agbọghọbịa ama m na aka unu otu o si eme unu. Mana ya bụ isiokwu ọwụ sọsọ m ga-etinye ọnụ n'okwu a. Onye mụ na ya ga-etinye ọnụ wụ nnọọ unu mana onye ọ na-awụ mụ na ya. Nwa okorobịa ọwụ nnọọ ịma asị ahụ dị mkpa ahụ ogologo imi ya. Na ole ahụ ọzọ m ga-etu gị. Ị ga-etu onye mụ. Kpọnụ m Icheoku n'echi. Onye mụ na m so nọrọ na ya bụ ihe emume nke taa wụ. Onwe onye ọzọ ma ọ wụ Icheoku. Na-ekele ndị ọma na-ege ntị. Igbo wu Igbo biko na-ekenekwasị m unu ọzọ si nke onye chiri nya zelu onye n'isi. Unu elofukwana na ọmụwu Icheoku n'ụlọ mgbasa ozi isi mbido si anụ nwempi ebune sata mpi asata ma nwa mkpi pụtara mpi site n'isi nne ya. Eketụ ọlị agwa si anụ ọzọ atụ na agwa olokolobo basi na azụ pụọ jeje tụọ agwa nke ebuli efegharị mmeli na-eji bịa na mmiri nwa azụ wa azụ nwee ikpokwa nwee ụlọpelete nwee nwa ọkwụ anya nwa azụ gbamgbam wee nwezie azụ isi bala ulu si na onye ọwụna bala ulu bala onwe ulu na anya nwa azụ isi abagwa ulu ewee fegharịwa fele jee na nnụnụ ilu oli enwere eze nnụnụ gbọọ ijele nwaanyị enwere eze nnụnụ nwee udene mgba ka eji nweta Icheoku ọmụwa obele maazị Charles Ikwegbu Icheoku n'ụlọ mgbasa ozi isi mbido na-ekene mụ awụrụkwanụ nwa ada Abigail Nwachukwu. Icheoku achọrọ m ego gara ka m kpọọ ọnụ gị nkịta mgbe ekwukwo na ụdị a ikwu ụdị a amede ụdị a n'akwụkwọ ọmụwa Icheoku gbanya nkịta ọmụ ụmụ ekwu ọ dị mma. Ihe anyị nọ n'ime ya uwe oge aṅụrị isiokwu anyị taa wụ ọlaaka nkwekọrịta. Icheoku ọlaaka nkwekọrịta dịkwa nke ọ na-atọ ụtọ ịma mụnwa awụ nwa agbọghọbịa nsilime lụtụ aka na ọlaaka nkwekọrịta dịka anyị ka na-atụpụ ele ndị azụ n'isiokwu anyị jiba nsegele nyawa ọlaaka nkwekọrịta na-ekwu okwu ọ nke nwoke gbele nwaanyị ka nke nwaanyị gbele nwoke maka ikwu onye bụ ọlaaka amala onye gbanyere ibi Icheoku anyị wụ ndị Igbo ọ nke nwoke gbanyere nwaanyị ịkpazizi anyị ka otu mụnwa nwa agbọghọbịa mara mma tụchaa tụpụ nnọọ leenu m Icheoku inecha m anya msekpuru ala gbanye gị ọlaaka nkwekọrịta maka gịnịkwanụ ka eme m ga-eji agba gị ọlaaka nkwekọrịta ọnwụ gị nwawu nwoke kwesịrị isi m nne ahụrụ m gị n'anya ihe gị na-amasị m na ndị otu aga m achọ nnọọ ka mụ na gị ka ọ wụrụ mụ na gị isi mụ na mụọ nwa agbọghọbịa n'enu m anya Icheoku mgbanye gị ọlaaka nkwekọrịta ya bụ mgbanye gị ọlaaka nkwekọrịta ị ga-agbakwa gịnị ka ị na-ekwu ma ọgụ na ebe a sị mụwụ afụ dị mkpa afụ ogologo ime ya ọsọ ụdala mụrụ nwa na-apịwa ọnụ gịnị ka ị na-ekwu ọrụ unu nwa nwaanyị si n'onu oyibo unu kwulie nwata ema nka ndụ ewu ma nka ome na anyị wu ụmụ nwoke na-adị mbụ agbụghị na ọlaaka ọ bụ na masị mgbelụ maatụ asị na ọma na gị na-eme ebe anyị nwe na-esikpu a na gbe nke anyị kwesịrị ihe agba emewu Icheoku idina azụdongo ọkpa n'isi idina na azụdongo ọkpa n'isi nke bụ idina anyị zobe m ọkpa n'isi maka gị na nwoke melụ na nwaanyị ya eme eti ijara ka unu si kwunu nwata eme na ka ndụ ewu ma nka ndụ eti ife mbata ihe nye m nke m idina na azụdongo ọkpa n'enu isi iwe gbee m ọlaaka nke asọmnsọ nwaanyị gbee m ọlaaka mana ka ebe m ga-agbanye gị agba nche gbanye gị ya bụ ọlaaka n'onu egbe m n'onu ọlọgụ kpọrọ ọlaaka nkwekọrịta na-adịkwanụ mma maka na mụ nwa agbọghọbịa amakwa m na ụmụ agbọghọbịa na ọ na-adị ịma ụdịrị obi ọma na-enye ụmụ agbọghọbịa ma nwoke sekpuru ala gbanye ha ọlaaka nkwekọrịta ifu ebe ha na-eme aka etu ị na-ajụ nnọọ ọwụ na a na-emezi modeling ka onwe ihe ọzọ a na-eme ka ọwụ ihe nwanụ obere ihe nwanụ a na ihu aka mmadụ na-efegharị aka ya bụ na ihe dị na ya bụ ọlaaka nkwekọrịta dị omimi ọ na-eme ụmụ agbọghọbịa obi na-adịghị ụtọ ịmakwa na onwe ụdị ọya eme ebe na-enecha ụmụ agbọghọbịa ndị ekwelụ nkwagbu ya ọlaaka ọbezi ịma nwa ikolobịa asị onye amalụ na oyi echi ọzọ chi ọzọ nke ọgbala eli nke ya n'ọkpa ịmakwa ọ na-eme onwe nwa agbọghọbịa ekwelụ nkwa gbenye ọlaaka n'aka ọbezi ọ dịka onye bu moto jee mmemme ọ na-agwa gị okwu ọ na-emelụ gị aka mana ọ nwekwa na ebe ọ na-eme nnenecha anya asị m nke a nọlụ n'ụsọ maka ụfọdụ ka ọ na-emeli nwa ikolobịa gba echa ọlaaka eje n'azụ apịawa nwa agbọghọbịa nke ogbe azụ ị galụkọtazie n'ụsọ ife ebe a gbala ọlaaka nwa pesachala mkpịsị aka ọtọ gba ọlaaka n'ụsọ walụ ndị mee ihe alụcha ya bụ ọgụ ọgbarakwa ya bụ ọlaaka na-agagharị na-asịkwa ndị mmadụ na aka ji m aka ji gị ọ dị mma ụmụ agbọghọbịa
ọnwụ maka ọla aka nkwekọrịta ekwenyere m gbanye m ya biko gbanye m ya ka m mara na aka ji m nọọ ya nwa okorobịa sị m nne ka ekwanụsị ya na n'aka m n'aka ji m mgbe ọ bụ ya ekwukwana nke si agba ego ọwụrụ na aka ji gị ikwu olu nke si agba ego ọwụrụ na aka ji gị si na-eme ya mụ ife ma ito ịmakwụnụ ọkwanụ na icheoku na-akparị na ya bụ ihe emume mgbe ọbụla icheoku akparị akwana m ọzọ mana nna ọkwa mana anyị wụ ndị Igbo ka m na-asọfụkwara gị onweghị ọzọ m nwere ike ọwụlụ iyi ka m kpọrọgo maka ọ na-emeli elu agba ihe ụdị a nwatakịrị nwa agbọghọbịa pụzi obi ahụ ya ka mkpume gịnị ka a na-ekwu ọ pụọ na-emegheli nkịtị na-abụ na nwoke gbegheli ya ọla aka nkịtị ịmakwa ma nne gị anya nwoke gbegheli ọla aka ma ọ makwu enwere ike ọ na-achọ ife na ngada gbeghe ọla aka na nkịtị gbeghe ọla aka o nwere ike otegwu oli eri a na ọgwụ olu okwu ka gị na ya na-abụ gọva nnu na mmanụ wụnụ akpụ ọrụ na-abụ mkpọtụkọ icheoku ihe ọbụla ọ sọkwara gị kwuo taa ịhụla ọla aka nkwekọrịta na-ekwe aka ma ọ dị m mkpa ama m na unu n'ebe ahụ ọnwụ nnọọ na ị na-anọ ya nọrọ nnọọ nọsi ike ka anyị gaa ṅụọ mmiri na anyị na-abịa chere na anyị